Igbo bụ Igbo, Igbo ndị ọma njem ọnụ, Igbo nwere nze ma ọzọrọ ma na-ege m ntị n'onu. Ekele gị n'ụbọchị nke taata. Achọrọ m ka ị nenegodi vidio a, na ọ bụrụ na ị neneche vidio then ka m kwuo ihe mụa wee bụ n'uche ikwu. Nenegodi vidio a first. One night why is not traditional idea against some white. You go on from that side, because Okay, audio call. Before I continue on, I would like to, ask her some questions because from the way she sounds, she's very enlightening. No mwadi mulo and no mwadoha. Mama no na their group. Or if you na chejum. It is not a group, Yotago. It is an elite group, or a very fundamental fraction of Igbo. Very, very fundamental. So I can just say, inona umwadi mulo and umwadoha, because you sound enlightened. Yes, because And I really want to. Yes, Abromada. Iborada, now thank you. God bless you. You see, sometimes the mother put a one of them made you a jojo. Ya we mare bonya has ya die or dioko. You might henje jojo. Unkwaga can go see gebe ada. Before I banish your mother na libo. Umunne we right it no to banish your mother. They have to go through mother. Umunna na achu mother na meeting no kwa mother. Kedin di bo mother umunwanyi igbo. Now look at somebody at this age can do in on a meeting no mother or say no bohada. This is to tell you, no a single atom of understanding for what our culture is, and if you want to be a Igbo, and when you hear boy and wine a Igbo, you might hear boy and wada or do any de make or you won yoga, and I don't want no wine no more zoga. Now, somebody nana be a village before. A lot of village last time 2023. Say na ya bo hada no ya nwamero no na meeting no wada. There's here by why in our tradition the rigid to wine. You know, sometimes so you call them onye put yoku family values and community values. Here gwa ye bo ku gwa ye boss with the woman certificate in pay na me. Because it is odigo enough for these people to come out and try to rubbish in the Igbo. Okay, Igbo aga ha school, go join Nigeria. Statistics have it now. Nwanyi ile goro akwụna Nigeria. Nwanyi Igbo constitute 70%. Kedende na azụ ha, ọ bụrụ papa, ọ bụrụ nwanne nwoke, ọ bụrụ di. Then i nwezie the F1 bịa gwa anyị na anyị agụ ha akwụkwọ, na ya adịghị enlightened, no lack of education. Njewe gụ akwụkwọ ego carry. When you hear me speak, ngwa gị na ji O level, will you believe me? Mana ana m azụ my sister na school. Kedu ụdịrị education m chọrọ as a man m na ama nwete, but almost ụmụ nwoke Igbo niile nwere the same story. We have to sacrifice our dream to make sure we put you out in the world. Oge nke papa ya hụ na anaghị agụ akwụkwọ. Now, Oduko, my grandmother gagota wundo ogboyo ole gụrụ akwụkwọ oge nke ha. My grandmother gagota ogboyo ole gụrụ ema why? Because abịa na meeting na ụmụada, abịa na alụtara di, abịa na CEO. Ọha nwa na adị abụkarị chaledi, ndị agha ji standard 6 mgbe ọha na-abụkarị secretary, ha nwa na-abụkarị ndị ode akwụkwọ. But Oduko ịbịa today na ala Igbo, isi graduate pụta na your community. My brother, out of 190 bụ ụmụ nwanyị. Kedu ndị na-azụ ha na akwụkwọ? Ana m my junior sister na State University can go see message or send them money. Brother, big catch on 15,000 can buy. See, you send there 50,000. No want to carry one in go for a week. They take care of my sister na pay akwa on aga school. Oduko kedo dira akwụkwọ oduko mom of makedo dira ebe chọrọ school today na man ka ndo magota nwanum. Onye go nji agụ akwụkwọ ka m na-ejighị. Then mmadụ pụtazie ụmụ Igbo, ụmụ nwoke Igbo na sacrifice their Lord. Then after this sacrifice, some my junior sister put on social media, see ụmụ nwoke Igbo ada agụ akwụkwọ na I like education. But gịnị ka anyị na-eme? We put our dreams away to make sure that we forward our sisters. Before you come out to rubbish the tradition of a whole tribe, try to ask questions. But yet our tradition is rigid. Even the problem, we always try to compare. Everybody muti may hear the area. Because when you talk about respect, I say what is respect? Give you respect. Just understand boundary, just listen. Just have kindness. And wherever not 2 days ago, somebody was saying, you didn't expect too much from any human being. Because I ain't lady different. I'm in a different environment, under a different religion and culture. Makani was again, I'm Banile na Sunolu, Abanekwe Bundibu, I can go Robert Hemera, you were teaching. We say that you need somebody with a basic understanding of humanity and a basic understanding of family values. Every other thing can be sorted because these things both have values that have been inculcated during upbringing. So why now marry why
There are many catering schools that will teach her how to cook. I can pay. Money can buy that one. But money cannot buy humanity values. Money cannot buy family values. I don't know if you understand. So, here the line I have today, beginning, how do you know to understand Nanya? If Nanya Alana, or do you call Nanya Alana? That is why somebody give mind the potassium na omenala Igbo the rigid to nwaanyị Igbo. Ịmakwa ihe bụ nwaanyị Igbo. Ịmana before, ndị ofe mmanụ belu nwaanyị Igbo, ha na-ejiri costa chatara ndị be ha bịa. Alụ two of my cousins n'ala Yoruba, ha na-achatara be ha, a na-achata bịa sị gị ọmọ Igbo kwere ka nwa ya nwaanyị gaa dị n'iro ka ha jee were anya ha fụ. Then gị pụta sị na our tradition dị rigid. Ịmana enwechara ala Igbo ụmụ nwaanyị bụ chief. Ọmụ gụwara gị. I cannot tell you what I don't know. As least to 14, 15, agụ meeting ụmụnna m. Then apụta ebe a sị ya ala Igbo. Ọ bụrụ na ala Igbo na ya dị respect nwaanyị, kedu ihe mere o ji abụ nwaanyị nwụọ na be enyi ya nwoke? Ọsọ ndị Igbo na-eme ya, ekwechiri gị na ị ga-alụ ya. Ị gaghị eli nwaanyị n'ifere. Ekwechiri gị bụ nwoke na ị ga-alụ ozu ahụ. Kedu ihe mere o ji abụ nwaanyị tụtụ ime ọkwa n'iro asị gị na o mechuo n'obodo ihu? No, because of gịnị? The value ndị Igbo plesiri ọnụ ụmụ ha ndị nwaanyị. Maka Chineke, the last person ị ga-atụwa ime ọkwa n'ụwa bụ ụmụ nwaanyị Igbo anyị. Hapụ na apụta kịta onye ọbụla na-eme. Maka Chineke, ihe ọbụla imegide tụwa nwaanyị Igbo ime ya ijechakwa na ọfọgụla ịtụọ ya ime mkpuke. Then somebody pụta ọsị m na omenala Igbo dịrị iji eto ụmụ nwaanyị, mana ị nọ na mitin ụmụada, ị nọ na alụtara di, ị nọghọ mana nke umulo, ị nọghọ mana nke iro, mana ịma tradishọn ndị Igbo. I'm going to video. It's very funny. And also a shameful thing to this lady. That's not your age. If I'm not mistaken, if you go 25 years, if I'm not mistaken, at your age, in my yebu umada, at this your age, I would like no we go by now, you will go family in Kegi. At your age, you don't know what is umada. I joined him in on a meeting umada. He say, he don't bring to their group. Do you think that's not WhatsApp group? Imagine we meeting umada. Imagine we here na umada. Umada is not. If they say that na you are not ada, you think that na meeting umada is meant for first daughter. Cause imagine that na anyone you open amu ni Igbo land bụ ada. You don't know that one. This is what we face in this society, in this generation. Generation that don't ask questions, generation that don't want to know something, but ha gana be ekwu they are on. Imagine a whole grown-up girl dị ka gwa pụta see that no interest na ihe ndị Igbo anyị nsogbu nwoke Igbo anyị. You don't have shame, you don't have respect. Because often you were respect, imam meghe ọnụ wee kwuo this thing. That shows that you don't even respect your brothers or any of your uncle at all. Imam pụta meghe ọnụ gị for this shameful thing I not that you will respect for person, for even your family at all. The man put up that thing. You insulted the whole Ndi Igbo niile as a whole. Ụmụnwoke Ndi Igbo niile ahụ. Both ndị Anambra, ndị Enugu, ndị Imo, ndị Abia State and Ebonyi State. All the people bụ Ndi Igbo, ụmụnwoke Ndi Igbo, I really insult them. But I love what this guy gave. Oyegi, woto. In our church, if you feel like no joke something, it's not a joke, but it's a shameful thing that you don't know your culture. All ndị ka unu a na-abụ mpụta online, una na-disgrace onwe si na unu na-disgrace ndị Igbo. Una na-ekwu a lot of things against ndị Igbo. Because you know nothing, absolutely nothing. You know if you say English. You know if you say English BC. Is that your culture? Here borrow the language. You put all your effort to make sure that you learn this English very well. That you make sure that you speak very well. But you cannot push it a little, just a little effort to know your culture and to know what your culture is all about. Imagine me honestly that in Ebola. My God. Yeah, I must see some video on internet. This is the most shameful thing I have ever seen. The most shameful thing I have ever seen. Honestly, I pity you. And I also, about this also go, I like it. I don't know if I should say that I should blame your parents
for not teaching you what culture is all about. All your money before kụzielu onye ọmụta. Ọ nke ha ma ka ha ga-akụzi. So probably na onweghị nke ha ma. So it's an insult, and honestly speaking, you need to go back and start from scratch and start learning your language, start learning what is Umuada. If you don't know what is Umuada, you ask questions. Gaa na meeting Umuada, gaa maka ụdị mmadụ dị sef no go even join. Ụmụ nwoke kịta anụ a na-amụ ama mmadụ omenala mana apụta sị gị that na omenala bụ ịgwọ ite, omenala bụ ime nke eme nke ọzọ. For people that knows what culture is all about, may God bless this man who put open at this video. May God bless him. He really gave it to you the way I want it. Honestly. God bless him. These are the people that knows what culture is all about, what Igbo culture is all about, what it means to be an Igbo person. It's a blessing. To be an Igbo person alone is a blessing. Forget all these things that they make online. Pụtabịa ma ịhụ ọnụ kwuo ya ikwu. Ọ bụrụ na ị nọ m nso ma ị nọ m nso ụdị ụla m ga-ama gị shameful thing mee ka ọ ọcha ka ọmaka na-amala Igbo this thing ka ị na-abịa akpali ụmụ nwoke ndị Igbo. Chineke bụkwa agụ ọnụ. Agaziela m unu ndị ọma njem ọnụ. Ka emesịa echefukwana ka subscribe, comment, share ma on notification. Agaziela.